Yon boge beba. Yes, sir. Good evening. Huh? Yes, sir. Yes. Emenega adopt. No, sir. Amwa kebranga sugri beke. Well, adopt. Ebranga bia sugram beke. Mba. Ekutrege ekute. Mba. Azuru gazu. Mba. Aya. Emra sazu gazu na kwanyina onwe gi ugwu na. Kwanyina onwe gi ugwu na. The way phone na la ke piloto ke lara mazu. Akwema na ihe ọbụla mere nga aga na social media niile. Yeah, amam. Aya. The way phone na ge piloto ke lazo. Eish, popo maka ahụ no dia. Remove those children there. Yeah. Asking a popo maka ahụ no dia. One, but proster for later you come. Go, please. Aya me pecha cotton and down man ahụ ihu gị. Me pe cotton ahụ no na dia place ma ahụ ihu gị. Somebody aside that man make a him. Ana ma ahụ gị. Were phone gị pa aside. If you are not ready na maybe talking na. I will call you when you mega na compound. I want to never any child education. Ndị mmadụ juru ebe a aga m agali ebe a Iwu onye ebe? Amụ onye mba nọ. Iwu onye mba nọ? Yes, sir. Gịnị kwa bamara gị ime like this? Ote, Chimoshiri came. Wete kamera n'ihu gị imi gị ke yiri aka mmadụ. Sorry. Eleghị imi gị ji ihe mkpechiri aka mmadụ. Amam. Ha? Okay, jike mo taka chimji shike mo. Aya the way phone ahụ na ga biloto ke lara mazo. Ana m ahụ ọkụ ahụ na-acha m na ihu hia. Moderator ndị a na-ede nọmba. Either you mute all of them to the end of this life. Ya m na-agwa gị ọ dị ka ị na-aghọta ihe m na-agwa gị na. China home now. Nọrọ nga ahụ. Tụrụ nga ahụ. Weli aka gwapụ aka gị. Desa aka gị straight. Sound Cody. That's all right. Whatever reverse bia. Mr. Get right. Get whatever reverse bia. Am I here right? What else bia? Go in front. Ike ikwere no speaker ndị mgbe ochie. Ha? Oge ka m jụwa. Ese? Ike yiri speaker ndị mgbe ochie ga-esi ụta. Nọrọ like that, ese gịnị? Ota ka eshike m. Ya dịrị ka speaker like this, ga-esi ụta ka eshike gị. Ha? Ota ka eshike m ọnụ natural akwa emi akwa ile. Arụrụ ya arụ. No, sir. Ha? Mba arụ ya arụ. Ihe nọ like this. Ọ natural le ya arụ ya arụ. Lebanya were anya aka ịkpalewe dị again nọrọ like that. Nọrọ otu ahụ mee ka anya gị nọ the other side. Ịsa arụ ihe arụ. No, sir, natural. Okay, sir. Thank you. Iwu onye ebe? Amụ onye mba anọ, isi ala mba anọ. Ebe na isi ala mba anọ. Ụmụ duru. Ebe na ụmụ duru. Ụmụ Chioma. Ebe na ụmụ Chioma. Ụmụ Chioma no. Ụmụ Chioma bụ my community. My village, sorry. Iji ụmụ ole? Ọsọ ofu. Onye tụwara gị ime? Ọ mgbe m dị obere. Mgbe m dị small. Ịdị afọ ole tụrụ ime?
Adị 17 years. Kwushie okwu ike o ruole n'ihe nwa na ga-eme gị wedata olu gị. Kwushie okwu ike dịrị proud na iji nwa gị bịa ga-emeghe ihe ihere. Awụghị ihe ihere, ama m naanị ihe m na-ekwu, ewela iwe biko. Kwushie okwu ike ihe onye tụwara gị ime. 17 years. Onye ahụ onye mụ na ya matara mbụ. Onye tamala ọtọ from 17 years. Ewela n'iwe, ama na ụmụ mgbe. Ma ewela iwe Chineke gbakwa ọmụtara gị. Ọmụ ka inyere ọtọ ntara. Ebere si ma ewela iwe. So ịtamala otele, ịtamala amụ before me. So ịpụ m ụzọ foto ụwa ataghị amụ. Gị bịa nga na njọ gị na mmadụ letrala gị na gị gụbara m 2. Gị gụbara m ịdị afọ ugbu a. Ndị 31. Ịdị 31. Ote ịbịara nga na mmepe ọnụ jọ gị mmadụ letrala gị na gị gụbara m 2. Ya dị ka mụ na gị omege 2 times 1 nga. Nwa bingo. Meweli iwe. Meweli iwe nga m na-edetụba otele gị ọnụ bifọ. Gị bịa sị m meweli iwe. Nwa bingo nwụrụ anwụ ịbịara nga bịa gwa m. Demio Chineke agba gị ọkụ. A na-ata gị gaa ihe mere na ịgwa mma gị sị mmadụ tara gị mgbe ahụ. Eweli iwe, ama na m ụjọ mere m ji. Ele ihe mere na ịgwa nne gị sa atala ahụ gị. Ọ ya ụjọ mere m ji enwe onye m gwara mgbe ahụ. Ụjọ gịnị? Ụjọ gịnị nwa bingo? Isi gịnị tụwa gị ụjọ? Ihe mere njọ ya gị lakpuo. Gị sị m ụjọ. Onye riri ero ụgha ejughị ọnụ. Atala na oge na ọtọ merela gị. Gị kọntinu tapagide. Ọ bụ ụjọ. Ịnọ 17 years ata gị gwa nne gị gwa nna gị. Gị sị m na ọ bụ ụjọ. Onye tara gị ọya. Gwa m aha ya. Aha ya wụ Joseph. Kwushie okwu ike Chineke agbaghị ọkụ. Aha ya wụ Joseph. Joseph nwa kapịnta bikọs ị nụrụ ya na Baịbụl na bikọs a gwara gị Joseph wụ onye mụrụ Jizọs gị ga-anụ nke echesọta gị ị ga-amụrụ Chineke. Ihe iji gaa bọmarị otele. Ịnụ na Joseph lụrụ Mary amụọ Jizọs. Come on, bring out your head here. Bring out your head here. Ahịa Joseph. Gị ga-anụ ka akwụkwọ nsọ mezuo n'isi gị. Mezuo n'ike gị. Mezuo n'ike gị. No wonder ike gị ji yi umbrella ụmụazị ji agaga school. Edega asị by the corner ike ga-egbegume ka umbrella ahụ efighị mmiri. Onye riri eri because of age in ọtama. Nwa bingo. Ahịa wee Joseph nwa kapịnta. Gị nara ata agha branga abịa gwa m sị ahịa Joseph. Ọ ga-wee ti nwatakịrị nwa ya mụrụ na-aga na chọọchị na Kushmeria Bible School. Kushmeria Bible na-agwa ya Joseph bụ mpe onye dị otu a na Bible. Ya eche ọwụ mpe ya. Eche mpe ya riri gị from Bible. Onye yes, bring out that your face here. Akwa ka ibege here. Ibege akwa. Amụtara gị branga ibe pim na ma abụ ma ele ya ma ekwubi okwu n'isi. Ahịa Joseph. Joseph ahụ mgbe ọ tara gị ele ihe ọ gwara gị o ji taa gị. Mgbe ahụ enweghị ihe mma. Kwushie okwu ike na ma ikwushie okwu ike na ma agbaghị aka ntị ya. Mgbe etiri gị amụ ibere akwa. Mgbe ataga gị ibere akwa. Then na nga ka ibere ibe akwa maka Joseph ele ihe ọ gwara gị before o ji taa gị. Ọ sị m na ọ chọrọ ịlụ m that time. Ọ ihe ọ gwara gị. Gị nyezi ya otele ya taa gị gwa mma gị onye bịara ikwu ogo gwa gị okwu ọlụlụ. Then ya taa gị ịgwa mma gị sị Joseph sọ chọrọ ịlụ gị lee ọta ala gị. Lee ọta ala gị. Ele ihe mere na ịgwa mma gị. No mistake. Ịgwa nne gị. Then gị gba nkịtị. Joseph atụtụrụ gị jụjụwa gị ka nkwụ. Ịbara nga abịa ibere m akwa mgbe Joseph tara gị ibere akwa. Get there happy. Joseph atacha gị gaarị happy. Kpaa n'ebe nne gị nọ kpaa ebe nna gị nọ. Joseph ahụ ele nga ọ nọ. Ọ bi na Calabar mgbe ahụ. Otele Rosanna. Nwa nọ na village ka o mitiri m. Joseph nọ Calabar bịa village bịa taa gị.
Baha nọ m na village. Ele nga ọ gara ọ n'ime ọhịa ka ọ tara gị ka ọ n'ụlọ ya? N'ụlọ ha. Eh? N'ụlọ ha o. Gịnị ka o nyetụrụ gị o ji taa gị? Onweghị ihe o nyere m. O nyeghị biskit? Mụ na ya nọbụ na-ekwunu mgbe aha nwatakịrị na-ama anyị ihe. Onye gwara gị sị ma ihe? Onye gwara gị sị ma ihe? Onye ịkpọ onwe gị nwatakịrị na-ama ihe mgbe ahụ ma Chineke agbaghị ọkụ? Onye gwara gị sị ma ihe gị kpaa? Mma gị adịghị awe, mpa gị adịghị awe, gị bịa ịgwa m sị nwatakịrị na-ama ihe? Chineke gbakwunu anụ na comment section ọkụ ịgwa m she's crying. Gịnị gbasara m? Mgbe nwaanyị tara m mgbe m nọ 10 years, mgbe nwaanyị tụtụrụ m atagha ma ajụjụga m n'okpuru steepụ mgbe m nọ 10 years, mma nwatakịrị nwaanyị akpọtara sị ya bịa help anyị gara anyị ozi. Mbesara onye akwa, mbesara dị onye akwa. Chineke gbakwa gị ọkụ ịbịara nga bịa gwa m si she's crying. Ịbịara nga bịa ibere m akwa after ibechara enjoyment gị bịa nga bịa ibere m akwa. Eweliwo ọ ihe ndị nọ na-ekwu ibe gị akwa ya dị ka m kọrọ gị ihe. Eweliwe. Ma ha tara gị nwere mgbe ị rara ice cream? Yes, me nwata. I say ice cream. Yes, me nwata. Ị rara sweet? Mba. Ị tara chingom? Mba. After Joseph, onye ọzọ tara gị onye? Chika dibia. Ele eji nọ Chika dibia taa gị? Ba nọ m 25, m nọ university that time. Kemgbe ahụ ruo na ịhụbe Joseph anya ruo nga? Mụ na ya na-ekwu dị sef. Mụ na ya na-ekwu. But ịma nga obi? Ama m village ha na mara ebe obi na Calabar. Once mgbe ahụ m gara ebe ahụ, mgbe ahụ dị ime m bịara gaa chọrọ ya gaa. Ya asị m ka anyị wepụ ya, masị ya na ana m ewepụ ya, asị m na ya adịkwa gị responsible. Ebe ọbụla m kpọrọ ya na ya ga-edeny the pregnancy. Ọ ga-adị responsible till Jesus abịa. Joseph ebe ọ wụla nọ ya wụrụ gị nwatụwara nwa ime. Ị gaghị adị responsible till Jesus abịa na mịtọka. Amen. Asịkwa m gị soro m gọrịa ọfọ because onye ji mmadụ ji onwe ya ijikwa ma gị ma nwa gị mụ akwụghị out of my own. Nwaanyị ọbụla ọ sọrọ m tụwa ime ama adị responsible for nwa m tụwa nwa ahụ. Ọwụ the woman. Onye ọbụla m tụwara ime I will be responsible for the child. That's what makes me a man. To nwoke ọbụla tụwara nwaanyị ime deny ya ọ gaghị adị responsible to Chineke abịa. Gịnị ka ịrụ aka mgbe ahụ? Oke, m na-ere ala, m nọ into real estate. Ire gị ala. Nwa gịnị ka ị mụrụ Joseph? Nwa nwanyị. Nwa ahụ ọzaga aha mpa gị kọwa aha mpa Joseph? Ọzaga aha mpa m. Ọ gịnị abi? O bi with my mom. Ihe mere na unu mụọ nwa, unu hapụ nwatakịrị with unu. Then while you totally take care of that girl. M na-abịakwa eleta ya dịka ugbu a bịakwara m bịa leta ya, but ọ nọ ya ọ gara ebe my younger sister. Why? These are the reasons. Listen. Enweghị ihe karịrị na ị mụrụ nwa jaka gị zụọ nwa gị. Nwa gị fụọ ya gị mara na o shi gị n'aka. These are the reasons most of times when a child grows up, onweghị parental upbringing, onweghị father parental upbringing. These two things all like that girl now like mother love. Motherly love all like mother upbringing. I wait till I want to opium no help him no so. Una see na want to na so yaso. Why all your fault? Now you need to go of age, you need to go mature. You can see she motake she take care of a child. Because if you know 30 something, you are not close to that your child, you take care of her. Then would you God no lucky you take care of. Okay, come Jua.
Tam na-agbalịkwa ike m. Onye ya wa ka m bịakwara ile. Mụ na ya na-ekwukwa steady. Taking care of a child or na ị ga-abịa ili ya, ị ga-abịa were ego nye ya. Enwe ihe nwatakịrị na idere kọrọ gị na ọ ga-akọliri gị ya. Mụ na ya nọburu mgbe m nọ Port Harcourt, mgbe m nọ na-aga school na Uniport. Mụ na ya nọburu. Ya mechazie bịazie nọrọ with my mom. Enwere ọrịa ị na-arịa? No. Ibile nwoke Gloria mbụ. Mba. Pant gị jee yi pant ka ọwụ n'ịka. Pant. Pant. Enwere nke pụrụ epu? Mba. Enwere mgbe a tara gị nga iyi pant, ata gị nga iyi pant, chela ya one side tighe amụ? Mba. Atala gị mbụ ga-etie kimon? Mba. Atala gị mbụ ga-etie chai? Mba. Enwere onye tara gị ga-esi ya wetuo? Esi ya wetuo, ele ihe iji si ya wetuo? Ọ nwere mgbe ahụ ọ na-afụnụ m ụfụnụ. Ga-esi wetuo? Yes, ahịa m kwuru. Ugbu itoro mmadụ tabaghị na asịrị ha wetuo? Ọfụnụ m ụfụ asị ya wetuo ni ya. Enwela onye tara gị ugbu itoro esi ya wetuo? Otele go pere mpe too much? Ọ ha ụka ahụ m ha. Elekewa ha ụka ahụ gị ha. Ele ụka ahụ gị ha. Otele gị na ike ọkụkọ ele nke ka? Ike m ka otele ọkụkọ. Ike gị ka otele ọkụkọ? Delele ihe iji etinye wetuo. Ndị ime iti ga-awụ ndị hama rod. Otele na-ekwu Otele eti ga-amụ n'ike. Ele ihe iji agwaga ha wetuo. Ụmụ nwoke ime iti ga ha bụ injin. Ebe ị na-ekwu ọfụma sị ha wetu nchemi na-ekwukwa azụ ebe ahụ. Atala ahụ gara azụ ebe ahụ. Mba nchemi na-ekwu ma azụ ike m ma o buru ibu. Ahụ m dị normal na. Ataba gị na ahụ gị eji eti wetuo? Yes, Ele ndị etinye ga-amụ itinye wetuo amụ ele nga ọha? Ọ na aka m ebe a na-emeghị ntotu. Otele Rosanna ese? Aka m dị obere but kamera ga-eme ya ebu ibu. Ekewa anyị ntotu. Aka gị kole dị obere ihe ese eke ya abụọ ụzọ abụọ. Ele nga ị na-apụta ihe? Ele nga ị na-ahụ ndị ka enwe amụ ka aka gị abụọ? Aka m dị obere kamera ya front kamera na front kamera ga-eme ya abụọ. Ele nga ị na-ahụ ụmụ nwoke vu aka amụ abụọ otu a ele nga ị na-eme iti ha? Ele ebe ị na-ahụ ha my sister? Chikadibia wụ na onye ngwa. Otele Rosanna ọrụ ha gịnị? Ọ na-ere moto. Onye moto nyere gị moto amụ ya aka gị abụọ eweta amụ ya ụtọ aka gị abụọ. Mba ekewa ya o ka m kwuru. Aka otu edivide ya o. Asị m aka abụọ mba ọ ihe m kwuru. Otu aka gị otu a. Ekewa anyị into two. Ihe m na asị m aka abụọ taa o. Nwa agbọghọbịa jee vụrụ anya ọnọdụ adịghara onwe ya. Agbala gị jack mbụ? Ama m ihe wee gba jack. Atịlie ego kwa abụọ chilie ego kwa abụọ elu atagha gị. Agbala gị jack mbụ? Ị na-eshi ushi? Mba. Ị mara na nri eshi? Yes, ama m nri eshi. Mmadụ ole tara gị kemgbe ị pụtara ụwa? Ọ mmadụ atọ. Mkpụrụ ugbu a ga-esi na m ikwukwara ịkwa mmadụ atọ. Ị bidoro from 16 years ka 17 years etama ga-esi m ikwu ugbu a m sị na. Ị bidoro 16 17 tama ọtọ
Gebi egwa si ikwu ugwa m sị na. Bishop, trauma ahụ o take a very long time for me to heal from it because atara m ahụhụ that time. Onye be ihe ahụ nọ na-ekwu ji wute m. Atara m ahụhụ that time. Atara m ezigbo ahụhụ that time. So o take m heal. A na-ata gị eje anyụ. Yeah. Ị ga-enyele mkpu ị na-eti. Oh baby. Oh. Ị gara through trauma ga-efụta ga enyo. Itu baby. Nwa bingo nwụrụ anwụ. Ọ bụ onye ọwụ gara through trauma. Ị gara trauma ga na-etiri ya baby. Ị gara etibe n'ose etiele. Ose etiele baby. Ose etiele because ị gara through trauma nwa bingo. Braga baby. Ị na-agbatịcha ahụ oge agbatị onye ogbi. Nwa bingo. Oh baby. Genotype oge. AA. Blood group oge. A positive. What phone number oge? 081 33. Watch Italia. Watch Italia. Well, we should watch Italia. My name is the Wicked. Come on, subscribe for that place. So can subscribe or check Nwaghogho. Subscribe or like ya share ya. Awara ya bag. Watch Italia. Get back. Get just know what ya taku shares again for what? Subscribe or for this place. Nwaghogho. 081 33 44 23 74. Akwe mana ihe anyị mega ga-aba n'ihu akwụkwọ social media niile nga n'iru. Gawa n'iru. Kpọọ phone number gị.